Ngagi Radio Show Hot 93.3 FM nwanne gbachi m nkịtị mụ na oge na-adị ka etinyekwuzi elu m ya ọjọọ na-anụ nwee ma na oselemenko na mụ ekobelu onwe m kolubelu onwe m jebe ọbụlụ Jamaica ma Kuala Lumpur ma Kampala ebe ọbụla nkolulu onwe ngaba ogene ihe dị iche dị n'iru enwe n'ọnụgbo atụrụdara onu n'ọkwanye anakwụgharịa ọsọ n'ime nganga na Hot 93.3 FM nwanne ọkwa ọ na-adị gị ka ị nọ n'ụlọ ọ na-adị gị ka ilu village ọ na-adị gị ka ị nọ Nkanu ọ na-adị gị ka ị na-eji agụ ọ na-adị gị ka ị nọ Ọka ọ na-adị gị ka ị na-Ekwulọbịa ọ na-adị gị ka ị nọ Ihiala ọ na-adị gị ka ị na-Arịa ọ na-adịzi gị ka ị na-Ebonyi sọsọ n'ime nganga na Hot 93.3 FM na Lagos sọsọ ebe a ka ọ ga-abịa ịnọ ịma na ịnọ ụlọ nso na ị na-ala Igbo nso cheta na-ejiri ego na-edu onye ụjọ sọsọ onye ike siri ike onye akwasiri ike n'ukwu ka eji oge na-edu ewere ọja tinyezie ya one ma na-akpọ n'ihe dike ome ije nganga sọsọ ije nganga ka ị ga na-ejezi odogwu eji eje mba dike njikerere ebube dike odogwu akata aka enyekere poto Ngagi Radio Show Hot 93.3 FM chite na ngwa gị na sọsọ ebe anụnwa ka obi ụtọ gị dị o nwere ebe ọzọ gị bụ nwa afọ Igbo enwe ebe ọzọ efolo ụdị ya na Lagos ịma na ndị ahụ na-egbu expo na ndị abịala ime kọpị anyị ji ike anyị juru eju ma bara abalụ n'ime nganga Igbo na Hot 93.3 FM sọsọ maka ọdịmma gị bụ nwa afọ Igbo ịma na ngwa gị ebe a na ịnọọla anyị nwa n'ọlụ gị nganga bụ nke mmadụ niile ọ nwere enwe iche ọ maka na ịbụ nwa afọ Igbo nọdụ na Lagos na-etinye igwe okwu gị kwa Tuesday, Thursday na Saturday 1 to 2 p.m. Mela anyị nwa jikwa wee nọdụ ebe a mkpọ gị ngwago n'afọ ihe na-amụzi ahụ nwanne ịbịazi nganga ime ọfụ dara afọ ihe nwanne kulo dara na ọkwa baya anyị ụkwa baya si dekwa anyị nọdụkwa ihe nwanne anyị na-emelitekwa alụ gị ọnọ ya ọtago na-apịkwa gị lamba obi ụtọ ga na-agbagolitekwa by degree gbagotekwa ala ọtago na jen eji asụ nganga ghọtago na abanye n'osikwa wee dị ngwe na-agwakwa gị bụ nwa afọ Igbo nwekwa ka isi wee kpọba afịa na Alaba Mandelas Idumota Ikeji ebe ọbụla ịkpọbara afịa ma ọ na-aja ebe ọbụla and onwe ka isi wee chọọ ka anyị pechasịalụ gị ya ka anyị pechapụsịalụ gị dọs na dị afịa ka anyị tielu gị mkpu ka ụwa niile maa na ngị nwanọkwaba ya si de bida kọna na-elechalụ ezigbote original authentic ghọtago sọsọ ihe ị ga-eme bụ ibe amụ n'igwe bee nganga n'igwe maọbụ ibe Hot FM n'igwe ka anyị lebelụ gị afịa ka ọ bụla akara ọkụ nwanne ọbụla soda ụtọ nwanne ọbụla afịa na-ele mkpọ gị ngwa gị na nwanne ị ga-ede gị n'invoice aka afịa gbago ofu sọsọ ihe ị ga-eme bụ bee anyị n'igwe na ada achọ anyị achọ ịghọtago na bee anyị n'akara ekwentị 070-800-51850 maka ịgbasa alụgo ozi ka m na-ekwu maka ilelụ gị afịa gị ghọtago na mana anyị nabatago gị n'ime nganga Igbo Radio Show na Hot 93.3 FM na nke Saturday maka o si adị mana ka o si wee dị n'ụbọchị tata ego bekee nwaanyị ọma nwee ka o si wee nọdụ by kumkum ịghọtago na isi na-ajụ oyi based on n'ọlụ ezinụlọ based on ihe niile ịghọtago na baya si de nwanne ejuo m ese mụ nwa ama nkọwa nwe ịghọtago na abalị ihe ịgbago na ihe agba n'ụzọ eteka ịghọtago na mana onye ọbụla o si wee dị nwata nwaanyị nọ ebe ọ nọ nọdụ ọfụma mana ọbịa nwụlọ tata ịghọtago na o wee sị m onye obodo mụ adọghị ilu ịghọtago ka m jee pịanitekwa alụ menụla mba ka m menitekwa alụ ụmụ Igbo ọnọdụ nsị asọ nwe dị na ụsụ enwere ọnụ m wee nwere ilu na mụ adọghịkwa ilu n'obodo ịghọtago ka m pịakwala mba onye ahụ nsị apịa ịghọtago na mana mmadụ nọdụgo hie ọtago mụ egwunyego final kwochili mkpọ gị ngwago ajọsụ m nọdụ n'oche highness ka onye gbazuru wela nwekwa ife ntinye n'isi mụ ajọsụ nọdụkwala onwe m ọ na ihe anyị ọtago na ọ na natural highness ọtago ịmana nna agwa gị steady na ịgba ego ogolo ọ ga-adọ ka mana bue straight win nwanne ọdọ ilu ozugbo ịgbara ego ị na mkpọ ego anyị na ya na-amụzi ahụ nwanne nwanne ihe mma jos wee jili
egwu final nwa nke ọsị na igiligi nke ndị nsọ bịa maka na tata bụ the last day na the month of July. Hey! ọnwa Disemba na orubego ọnwa Disemba na orubego nwanne aba 1st of August based on echi niile na hey nwanne na-emezi imagine na-agụzi in days ụbọchị anyị agbadaba villa ụbọchị anyị agbada ana Igbo ụbọchị anyị agbada South East ka anyị je melite ọnọdụ ịghọtago na wee kada ayọkwa amara Chukwu o nwekwa menụ ka ya ebute ike on the 24th of December echi ha amanaba village o mana nke ọbụla na-eme ọtago nwanne doye ilu na-agbasi mbọ ike anyị ga na-ayọkwa amara Chukwu o ya ebunye anyị ike a nke ikpeazụ o kwere anyị ya na nkwa na mbido disi ye na ịghọtago kwe m nkwa na mụnwa ga-afụ something and amakwa m na ọ kwere ụfọdụ ndị Igbo nkwa ọbụla ụfọdụ ọ kwere ụmụ Igbo niile nkwa ụfọdụ ebutegokwa ụfọdụ na-achọkwa ka ha butekwa extra ịghọtago mana onye ọbụla o si wee dị ngọzi ga-abụ nke anyị this year especially new month a na-aba echi niile August nwanne mmiri nke ndị nsọ bịa o nwata nwaanyị a na-ebuzi kaburetọ nna amakwa m nke ikpeazụ mana ọ bụrụ na ebe ntapreta na onwe ka ngwa sikwa wee weta ya baya asị dee iwekwa ike ịkpọ m like this kọwalụ m ka o si adị mana malụ na ụbọchị Satọde bụ mgbe anwa iji ajụ gị bụ nwa afọ Igbo nwanne nwa ka o si adị nwanne ijekwa skuulu based on na ebu nwa afọ Igbo malụ ka o si adị ọ bụrụ na ime nwere ya doye ilu hie ka anyị kwa bombo n'ịsọ ọ bụrụ na ime nwere ụsọ ntị mụ egbuchala ịgbala siren ịghọtago na tio gị nna ahụ mana ọ bụrụ na ịwụ aka eyi mkpọkuolu gị ụmụazị na ụmụazị ajalụ gị 36 based on mmụọ gị ezigbo amụba ya si dekwa mana nwekwa ihe ndị ọzọ anyị ga-akpa today mana ka anyị burugodo ụzọ efu nọmba anyị nọmba ị ga-eji wee bata sonye n'ihe mmemme nke taata bụ 08182426591 ka m were nwaanyị akpọkwu ya ọzọ ịghọtago maka ndị chọrọ isonye kpọọ ya na 08182426591 ma ọ bụrụ na ọ nwere ka trafik si jidere gị n'ụzọ ịghọtago na ịpụtara n'ụzọ ndị road safety kwuchi ụzọ na-ajụ ike drivers license gị nwanne agbana speed just cool down wụsalụ ha alụ ịchọọ m na by the left itinyela ilu by the left the first green gate ị ga-afụ ebe a bụ nganga etinyela anyị text message ma WhatsApp na 070-800-51850 ọbịa bọd ọ gaghị ibu ịgba wee bata nwata nwaanyị nwa m ya nji pịnọpịnọ ọsịsọ nwa ego bekee na ọrụ ezinụlọ ọ na ọrụ ezinụlọ na ogbomo igbomo bebe m ya ọhịa ọ nọ daalụrị nne nwaanyị ọma ya ka anyị kene onyi nwa onyi gbatuo redio gị ka anyị nwere ike ịna ihe na-ekwu confirm onyi gbatube nnọọ rinne onyi ọnwa ihe izi m ga-ajụ tupu anyị adọnyezie gị n'ilu n'ama egwuregwu ka anyị na gị sọọ mpi ma ọ bụ gwuo egwu nke tata ahụjụ izi nche ịjụ gị na ọ bụrụ na eme gị gọvanọ Lagos steeti ka ihe izi ị ga-eme ihe mbụ m ga-emegodi ka Lagos steeti ka sekuriti dị tait na ihe izi ya abụghị agenda na ma eme gị gọvanọ bụ sekuriti ihe izi ga-abụ agenda gị ma ị bụrụ gọvanọ bụ sekuriti na Lagos yes sekuriti ngwadalụrị nne na ka m bubatazie gị ntụọlụ gị ilu ịkọwala anyị ihe ọ pụta ọkwa ị ga-emenwu ya ụkwụ na-aga warawara anya na-ele warawara n'ahịa ụkwụ na-aga warawara anya na-ele warawara n'ahụ ya ka ihe ọ pụta iyi ọ pụtara na ihe onye na-eme ya mara ihe onye ọbụla na-eme ya mara ihe onye ọbụla na-eme ya mara ngwa makigodo onwe gị nwetara ya ka ịdalị ya ị nwetara ya ka ịdalị ya gwara mkpọrọ ụmụazị ka ha kụpụrụ gị aka daalụrị nne nwaanyị ọma nọdụ mma nga gị gbere show Hot 93.3 FM ezigbo mmadụ kpotomkpo nna nwekwa ife nji onwe m eme isi mmapụta eniwe mụ abịa nọdụkwa adịrọ m mma n'elu ụwa na onye ka anyị kwudo nọ skin mpa nwanne ka esaid isi akpọ ya orile
Yes. I confirm. How do you nche eju gị na-aba ya si dey now? Apụta na ame no skin Governor Lagos State. Ka ife izizi ị ga-eme the first thing ị ga-eme ozugbo. Yeah, first of all, you want to go BK first. Ibulu ezigbo ike. So ịdọ ya ala ilu dị ozugbo ihe ngwa ya emegodi bụ imegodi akpa ego Lagos State mkpocha na nzọcha. Na afọ ya na ụdị no skin oyo. Hey, na pala ezigbote manifesto. As in, ihe ngwa ya emegodi ogo chọcha olele emile emi ayo na emi ayo suck and dry. Well, like I bụbatazie gị na part 2 now n'ihe egwuregwu anyị na-eme tata now ịghọtago now onwe nke ị ga-enye m ka m jugodi gị nke onwe ihe egwuregwu ma ọ bụ ihe ịma aka ịchọ inye m ngwa na ka m juzie enu gị nke anụnwa nwaanyị mụta ite ofe mmiri mmiri di ya mụta nwaanyị ị na-anụ ihe m na-ekwu nwaanyị mụta ite ofe mmiri mmiri di amụta ịpị ụtara aka wee suru ofe ka ihe ọpụta ọsọ ga-enwe ugbu a ọsọ were azụ na-anali azụ were ebe ya azụ anyị sọ n'oche azụ ka m fee dị ozugbo ezigbo mmadụ daalụrụ nna nga gị mere radio show Hot 93.3 FM ọrọdịa hello obodo ezigbo kpotomkpo ịgbagbam daalụ onye obodo ka efe na-eme nwunye nwanne onwere ife nji onwe m eme na just a two ball like this mụnwa adịgo alright kwechiri nọdụ mma ezigbo onye obodo nwanne m nweta green bottle olive oil na anụ ihe na-eme ya bụ cleansing wele ya mkpochasị onwe m a na-ekpekwa n'udo na n'otu yọtago esi ka ọbụla ya taim enwu gị na ọsọ kam ọda mkpọ gị ngwa ọkwa nwa amadi Chukwuebuka na-ekwu onye ọma Chukwuebuka ka saịdị isi akpọ ya apapa ka ka da wee dị na-efi ya na nwanne anyị nọkwa ọfụma na-ekwu share small ngwa ka mmee gị gọvanọ na Lagos steeti na ka ife ị ga-emela anyị the first thing ị ga-eme ka obi dị anyị mma na Lagos nwanne m gọvanọ na Lagos steeti ife ụmụ agbụrụ anọcha na-eji na-ekpochapụba one time iminili anya agbụrụ ya abụghị ajenda godo ime onye ọbụla ji echa aka ọlụ I swear to God, ndị a na-emewe mmadụ mana ọ bụkwa asị ngwana ka anyị jụzie gị nke ịbụọ n'ihe egwuregwu anyị na-eme tata ọka ya azanwu ya ọnwa afọ ka nwụ aka aja na-ebute ọnụ mmanụ ka ihe ọpụta ihe ọpụta onye elu olie na elu oli ọsịsọ ka m gwakwa gị ka nnukwu na echi abụrụ Sọnde weli ya ịsọ nwanne nọdụ mma o kenesiela anyị ndị apapa sị ya na nganga na-ekele alaiki m mmemme egwuregwu na-eme alaiki na daalụ ezigbo mmadụ Chukwuebuka ọ maka ndị Igbo ka anyị ji nọdụ ebe a daalụ nwoke ọma kakao kpokpoi weli ya ịsọ ka nnukwu na-echi abụrụ ụka anọdụ mma nwanne asị ndo ebido n'isi na taa ọbụla si ndo ebido n'isi nwanne ya isi nkwachala eje ọgwụ okwute nọdụ mma ezigbo mmadụ nga gị bụ radio show Hot 93.3 FM hello isi Monsa morning onye obodo number 1 follow come direct ozugbo mpa anaghị siketi na-akpọ anaghị ọ siketi na-akpọ oke isi ketu akpọ ka ndị ketu mee tata ndị ketu na ọma ngwana anaghị achọrọ m itinye His Excellency n'afọ anyị banye na ngị abụrụ gọvanọ na Lagos steeti ka ihe izu ị ga-eme na Lagos ma ebụrụ gọvanọ izu m ga-eme na ndị agwụrụ nọcha na Lagos m ga-atụ ha nchedo ha ga-eji na zụta ha iru ka ha chọ ya ga-enye
agenda gị amakwa mmadụ ka anyị dubatazie gị na-ama egwuregwu ebe anyị na-ana ama ka nwafọ Igbo si wee kwado ọfụma. Kedu ihe ọ pụtara anụ gbaa aja ọsọ agba ya aja egbe? Ịwụkwakwa aka full time nwanne ịwụkwala aka mana wee dị nọrọ ọfụma ezigbo mmadụ. Alaka egwuregwu na ọka na wanụ ego na-anọ daalụ ka m kụpụrụ gị ịchaka n'ezigbo nwaafọ ka ị bụ ezigbo nwaafọ. Daalụ ezigbo mmadụ. Nganga Igbo, nganga ndị ọma, ụgbọ na-aga worldwide, ahịa ọma na-ele onwe ya. Ọnọdụ ya? Ezigbo mmadụ, onye isi onye obodo na-adị onye ka anyị kene onye isi. Onye bụ esi from Ikorodu. Ọ kwesịrị m ndewe fon akpụrụ aka ebe ọ na-akụ n'obi m. Maka chọtakwalụ ga-egwu ogene ọzọ pịapụ. Ịmana ama m na maazị na egwu ogene na-eme ọ na-eje gị ije n'ala ịghọtago. Ya ọ na-eri m isi. Mba mma apịapụ olu gị ọzọ tupu anyị na-ata ata. Maazị nnọọ kene n'ọrụ eze na-ege ntị. Ọhaneze ekele m unu. Nnọọ. Onye ọbụla niile na-ege nganga Igbo ana m ekele etu esiri ya ziri. Confirm. Now maazị ọkwa ị na-anụ ihe m na-ekwu. Kama niile maazị onwe ka m si tinye His Excellency n'afọ anyị na swear gị in si na ebulugo gọvanọ Lagos steeti ka ihe izi ị ga-emela anyị ka obi dị anyị mma. Anyị ga-emebe ihe gbasara ndị LASTMA na ndị polisi. Ndị LASTMA. Okay, ndị LASTMA. Both LASTMA police agboro almost ofe ka ha na-arụ. Na the same people, all of them na the same people. Ofe ihe ka ha bụ nwanna na the same person. Ịmana ịsa agboro ịmana polisi ka nọkwa ịmana polisi na-asa agboro rụba ọrụ. Ka njikọdịbụ ndị agboro nwere akwụkwọ a na-eje bifo eme employ onye na-eme employ mana onwe ndị ejesmin na-achọ ọrụ a hapụ inye gị ọrụ ka eke ndị agboro si enweta ọrụ ya ka m chọrọ ịma asụnụbeghị m ka agboro si eje asụna bikọs na ọ gụrụ akwụkwọ ma ọbụla omeri ya bifo nweta ọrụ ndị onye na-enye ha ọrụ ahụ na-abụrụ na asụma na polisi. Ọlụ agboro bụ ọ bụkwala ala na ịma anụ ọgwụ na ịma apịa ọkpọ ọnya bụ kriteria nya bụ CV ịsọmitiri ala na ịma apịa ọkpọ. Isi inwe taịtụl ịma na ofe eze gị maọbụ ịbụ ya adapụ ana ọ bụrụ na ịbụ ya na-achata anya based on ihe anwụrụ a na-alịgo alịgo ọ bụrụ na ịbụ ya na-achawa anya ghọtagokwa. Maazị na ka anyị bata n'ihe gbasalụ ihe nganga ọzọ na-ewere azụ oche nalie maka njụọ gị nke a njụrụ maazị a kịta gbapụ ọnụ anụ gba aja ọsọ agba ya aja egbe ka ihe ọ pụta oluo anụ gba aja ọsọ agba ya aja egbe ka ihe ọ pụta nnali maazị ọya bụ ewere azụ oche ozugbo nnali nka gị bụ radio show Hot 93.3 FM. ayi kịta anụ nwaanyị ka na-ekwu enwere nnukwu odogwu ka odogwu batalụ m n'ihe mmemme nke taata mana ka m pịachala egwu ogene maka na egwu ogene ka eji nabata odogwu ghọtara na ọ bụrụ na m pịa egwu ogene a na just nwa obere oge anyị agbachiatakwa ozugbo gwazie gị odogwu bata n'ọgbọ n'ụbọchị taata. ụmụ Igbo ekene m ụnụ, Enugu ekene m ụnụ, Anambra kacha anụ, Imo steeti rienu Jack Nwamba oje ka ọla aiwa. It's a house on the beats loading.
Ngangi Radio Show Hot 93.3 FM. Wamanye nwere onye mgbachido onye bụ n'ụkwụkwụ narụ n'efu aja welo welo egbucha rụrụ emeghị nshịkọ merụdị ji arụ na ife ọkọrọ n'ubi aja welo welo onye zere ibu mbụ n'obi ọba ka nke ijele ozi ekene ka ogene ai ụzụkpụlụ ogene ka ọ dịba Ngangi Radio Show Hot 93.3 FM nwanne ọ bụrụ tata bụ izi na-agbanye igwe okwu gị ụdị a bụ sọsọ n'ebe a ka a na-enweta ya na Lagos. Anyị ka na-ekenekwa ndị isi ụlọ ọrụ Hot 93.3 FM bụ ndị ọ bụ mmasị ha ese na a ga-achịkọta ụmụ Igbo niile ọnụ na Lagos ka e nwee ihe ga na-ejikọ ha ọnụ wee hibe Ngangi Igbo wee sị ụmụ Igbo unu sala ọkụ ụmụ Igbo unu nwere anwụrụ ịgaba n'elu ụwa. Ndị Hot FM wee tinye m n'ilu moto na ọpiwe ka wee sị m gbagote Lagos mụ ala ndị a na maza nna nkọlụ gị ka m si wee mejọ dị wee bata obodo a last year na based on ndị mile na isi wee bido August last year. Nwanne fụ ka mma si buru politin bag si ọpiwe ka gbagote Lagos na maza nna ọkwa na mma n'elu ụwa ndị abịa ịcha nsimo mana ọ bụla ihe mbi ịkọta ata ofu ụbọchị na wepụtakwa time like this nyekwa mee na ore nta ala onye mma si sikwa ya ọpiwe ka kpọnye ilu mgbe ndị Hot FM si m gbagotebe kịta anụ onye anyị na-anọ na n'ụbọchị tata bụ Peter Okwute obodo nwanne ka o si adị na mpa na ama m ka isi wee kwado nke ikpeazụ ịdị ọsụ nnọọ dịka ya sị na emeela eje abụọ mbọcha like this na ịkwakwala anyị nkwa na ngwa ya na-adọ ya ilu bayasị ide by obi apaiwawe wawe dị nwanne ka anyị bụrụ oku na ka mụnwa wee juzie gị na eme gị gọvanọ Lagos steeti ihe izi ị ga-emela anyị elompa ezigbo mmadụ onye papa poto mkpo enyekere poto mmịụ nwanne onwere ife nji onwe m eme n'elu ụwa sọsọ n'ebe a ka nna anọ na mụ enwere shọpụ na Alaba nwanne gị nwakarịsịkwa bikọs ọ bụ na ị na-ege m ntị nnọdụ ebe a kwuelicha mụ apịachakwa nwanne si ya na mmụọ na-asụ ụlọ ya jin onye obodo nna ịgbagbagba mpoyi mpe emela ọfụma nwanne gwana ya afọ anyị na saịdị isi adọnyekwa mpe kaligo egwu mgbagwazie m afọ anyị na ka mgba anyị laịsensị ka ndị road safety kwụsị n'ụzọ blood tonic ụmụ nwa ọgwụ ọbara ụmụ asa nye ụmụ asa jigo na-agbachasị kabretọ maka ịbụ 100 gram or 200 gram nwanne na anyị mee gị gọvanọ na Lagos steeti ka ihe ị ga-emela anyị maka oge anyị oluo nkwa a na-ekwe ụmụ nwa ihe emela Ifeọma gaba Ifeọma enwere afọ ọkụ ya ọkụ Ifeọma enwere afọ ije ọsụ filizie na ndị niile na-ege ntị bụ ụmụ nwa Ifeọma ya adịfa ka ọ na-ekwu na Ifeọma ya dị ụlọ ọkụ ya Ifeọma Alaba mba na ọrụ Ifeọma na-ere recharge card ka ị na-ekwu maka ya Ifeọma recharge card ka Ifeọma ofe akwụ kedu nke azụ mkpọ nke ọbụla ka anyị ga-emelụ gawa ngwada papa ka oge anyị na ka anyị bubatazie gị n'ihe ọmụma anyị na anụ gbaa aja ọsọ agba ya aja egbe ka ihe ọpụta otu isi so m ka m ga-esi so gị na n'isi wee so m ka m ga-esi so gị ngwa
ịnwago ka anyị kụpụgodo elu gị aka na nke a na ọ dịghịkwa mfe nchafe ịbatagodo izuzu ngụ ọsọsọ ngụ ọ bụ ụmụ afọ ọ bụ ụdị na ịbụ nwa afọ na ụmụ afọ mpe kaligo egwu nwanne nọdụ mma ezigbo mmadụ nọdụ mma daalụ ezigbo ọ ka bụkwa n'ime Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM maka ụfọdụ nwere ike na-etisi na-eme Masquerade Festival na-eme emume mmọnwụ na amala nke nwunye o ji aja welowelo na gbawalụ ma o ji wee bata tata mana ọ ka o si wee dị elu ma ịghọtago na nnọdụ alụ na-egwu oge na adịrọ m adị mma n'enu ụwa chimo odogwu nwanne m pada ka mma Jos suwe gị in na tụnye His Excellency n'afọ ike ị ga-emela anyị na Lagos ofu ihe ị ga-emela anyị nwoke ọbụla lugo 18 years a ga-ebinye nwa ebi ya nwa kwụnyere ọgwụ na akaụntụ ya kwalịba ndụ na manifesto onye ọbụla lu 18 years na a ga-achọrọ ya ofu ife nwa ma Chinelo ma Anita yọtago na ma Chinenye kwụnyere ya ụgwọ na akaụntụ si akpọlibe ụwa na ụtọ akpọ ya na fon jụọ ya ịkọwala nkwụ na-efe ọ dịghị enyi m ame n'obodo Imo na-efe asị ya ịkọwala nkwụ na manifesto na-adịkwa elu like this so mee na-ekowakwa bụ nke ikpeazụ mana mpa ka anyị nachiyakwa phone line. Hello mpa. Hello ehihie ọma nwaanyị dị mma ewo ezigbote nwatakịrị nwere ife ndị Hausa na-eli nwatakịrị nwa Biafra nwere ihe ndị Hausa na-eli nwaanyị ọma otu omi ebe ọ na-adị m ma ọ kpọọ m cupcake ụmụasa na ọ bụ na ị nọ nso ịnyegharịa m apụlụ na ifu si nye Adam apụ mma atakwu ya ọzọ na nke ikpeazụ a ezo ka m na-agwago m ga-ata dị apụlụ again anyị mana Adam mere ntabụlụ gwa ga-atazi ya full time na nwaanyị ọma ego bekee nọkwa ọ nọ ọfụma onye ka anyị kene gwa na ya afa gị nke nji Ikorodu ka ndị Ikorodu mee tata nke ị na-ekwu na nwayọọ nwayọọ dịka a ga-asị na ọ nwere ka isi wee nọdụ nga ọ dị ka ịlụpụrụ ọrụ ezinụlọ kịta iwe na-ewe gị kedu ekpasu gị iwe a ka anyị wọtọkọ ya mụ akpasu gị iwe ngwa ka eke ga-esi wee dozi ka eke ga-esi ọ mbịa ka anyị jee isi anyị ọ bụ na Chineke na-akpụ ya nọ n'ụzọ anyị bata na text message anyị sendịsiere gị text message at the end ya ga-adịpụta dị ewo mba ọnwakwa text message ọbụla bata anya ada agụ oles ma ọ na ọ batara before 2 o'clock ịma na program anyị bụ 1 to 2 ọ na-eme ipik call ide-eseki your time ipigidegide call 2 akụọ ị gaghịzi agụ the text message anyị na-ene nne ofu nkwa na-ekwe bụ na ọ nwere nwata nwaanyị n'ebe a Cynthia nyanwa bụ ihe na-adị in charge of social media ọ na-ewetara anyị ya achọrọ m ịkọwalụgo one nganga si alụ ọrụ kịta anụnwa nyanwa na-enye anyị messages niile bata from Facebook, WhatsApp na text message ghọtago ọ na-ezi anyị ozi ọ bụrụ dị na ọmụ na handle ya ghọta iwe ga-adị n'ọkụ na-ezite na anyị ọ batakwala ya before 2 o'clock nkwa m na-ekwe gị m na ọ nwere meseji ọbụla bata before 2 anyị na-ahapụ na nwaanyị dị mma nsogbu alọ daalụrụ nne iwe ga-adịzi n'ọkụ nne Nganga Igbo Radio Show Hot 93.3 FM biko ọ bụ na izite ozi anyị agụpụtarịrị ya nkwa aka m na-ekwe gị maka na ngịnwa bụ Nganga Igbo ngịnwa na-ege m ntị kịta ngịnwa bụ Nganga Igbo ọ bụla ọnwa iyo maọbụ ego bekee maọbụ onye ọbụla nọ n'ime studio nganga bụ nke mmadụ niile ịmakwa ihe nganga pụta gị bụ nwa afọ Igbo gị na-eme nganga n'Igbo amaka gị mebe nganga na Lagos ọ nwere enwe iche ịbụrụ ala nwa afọ Igbo inwe nganga meseji ọbụla batara ebe ọbụla m agụlụ ya makwa na anyị ji m mba nọ ọ dịrọ possible 08182426591 maọbụ izitela ya ozi na text message na 07080051850. Hello. Ezigbo mmadụ onye ka anyị kene? Buchi Ikpọ nna afọ agbagotekwalụ Ikpọ Buchi Ikpọ ya maka ada bekee ada pasta ndọra ọ nọọla ezinụlọ
Okay, zikwa na biche gwara ekele tie. Daalụ na ezigbo mmadụ ọ na-ege ego bekee na-aṅụchala ịkpọ na-aṅụchala ịkpọ Onye obodo. ọ na-aṅụchala ịkpọ na-eche ka buchie ịkpọ bịa ka fa mere ịkpọ abalịbo ịkpọ mmanụ onye lie ịkpọ we ịmanụ ndị baịs na onye lie ive ọ nyụọ ive onye lili ive ayara anyụ ive Uche ori ezigbo onye obodo papa wa. nwanne na maka oge a emego nke gọvanọ na ka ị ga-emela anyị Na m ebugodo ụzọ wee dozigodo Lagos steeti wee lekwe ndị ụmụ ndị agbụrụ a na ndị na-achọrọ ịbụ uru n'obodo a eche m na ndị lasman adị iche ndị agbụrụ adị iche onye osisi ejikọ ha na abụọ ọnụ mba enwere nwe ndị agbụrụ yi yunifọm onwe ndị agbụrụ yi yunifọm nwe ndị yiro yunifọm atụmatụ ndị ajọ ori ha karị ha na agbụrụ ya fama bụ ndị agbụrụ nwere ID card ndị ori achọrọ aka mmadụ azụ n'obodo a ị na-ekwu ihe anụnwa ka onye ha megolo chandum nna m ha migo ọga wee na eme nji ekwu na mmanye na-emefa mmadụ ka anyị jụzie ga ajụ gị ka nwa afọ Igbo ka anyị malụ na ịkwadokwa ọfụma ka m jụọ gị nke anụnwa kịta anụnwa isi kote ebu agbabịa ajụrụ m ya izu ụka gara aga mana ka m jụkwu ya ọzọ amakwa na ị na-ege ntị na klaasị ka ihe ọ pụtara mba gweriere igwe anọ n'igwe isi kote ebu agba ya kedu ife ọ pụtara ọ pụtara mmadụ emete ihe na-adịrọ mma ewere ajọ ihe wee si ya na ewere ajọ ihe wee si ya na isi kote ebu agba ya na mgbe ị na-enweta mmadụ ekwere ihe ya nakwa gị ebe a mana ịma na o dipendịkwala ọdị isi kotele ebu a ọ bụrụ na ọ nnukwute isi ya isi ya dị ka isi winyo na ọdị isi agote ebu na ọdị isi agote ebu ma na okpu ya abanwu na isi nọ isi ya bụ okpu ọnya ọ bụ na ala ịghọtago na daalụ ezigbo mmadụ atara ka m nọ mgbe udosi mana adụ m hapụ otu si eweta onye batago na nganga ndị Igbo eji na adịghị m jọọ ọ bụgodoro egwu oge na ala na-akọ ogene onye obodo ka mbụ onye Enugu steeti ga-ahụ mba Enugu steeti na-apịata ogene ọfụma mba ọ ka nọ ya ewewu ya na ịma ihe daalụ ezigbo eziokwu na-asụrụ m egwu asụrụ mmanụ n'ụwa ekpere m ekwe na nke mmadụ ọkọpụta akacha ụtọ ntị adịkwa hello isi hello sir anyị na-anụ ihe ị na-ekwu ejike fọmeti mọta na-akpọgidego m ike awụgo nwanne ndị lasma na ndị road safety karịrị n'ụzọ mana ikili agụ onwe na eje ikewa mama ị na-ele ọgwụ ka ị na-agba ọgwụ mba na-amele ọgwụ ọ gwara ụmụ ka m na-azụ oke ị na-atụ atụ ọ sị na-akpụ ụkpụ ka ọ na-azụ elekwa hotel na sọpraịz na-eje aba na-abata nya abatụ Legọs ihe gbasara ụmụ skuul oke mgbe ị na-eme ọfụma ọsịsị na unu kịta na ụmụ akwụkwọ mechiri akwụkwọ ya echenjisi akpa ha chenji akpa eje ka nkwale ezigbote akpa skuul onye ka m ji try ya biko kemgbe iji eme ya program na 1 or 12 every Tuesday, Thursday, and Saturday, 1 to 2 p.m. 1 to 2 p.m. 1 hour. 1 to 2 p.m. Detuo na ka ọ na-adị every day. Anyị na-ana ebe achụ high BP, na-achụ ụbịam ọsọ. ịkpachazi ya nọmba ya taa akatazi ya na-echekwa na ihe wayo ka ihe wayo aja akatala ma ọ ga ọdụze tobe ndị nwe na-achụ ike nke ha na-atọbi ọzọ mba nganga agbasago na nganga agbasago nwanne ka anyị gbapụ ya ọsọ maka oge anyị na-anyefu n'oge anyị na-achịkọta eme gị gọvanọ na Lagos ka ihe izu ị ga-eme enwekwe na Lagos ọ bụ ijide ndị ala ya ahụ ya dusia na ndụ wetara wampe ụbọchị onye kọnfam ihe ọ ya aka prezidenti egbe anyị kelere izie asị ejide mmachi egbuzinye ụbọchị ejide onye ha edoe na onye ahụ emecha marakwa ihe ma ọya gwara anyị na-eme
mee gị gọvanọ na ị ga-ewelugodi ọbụlụ net huku echekọ ha niile echekọ ha ọnụ jedobe onye ọbụla ofu ebe mana nwunye oke ihe na-emezi onye ọbụla na-ewezi iwe nke ikpeazụ a onye ọbụla chọrọ ịbụ gọvanọ chọrọ o jide ndị agboro anụ ụdọ favam vam vam ndị agboro emego mmadụ ihe ọ dị ka ndị emebeghị ihe n'elu ụwa ya ka iji kwuru nwanne mpekwa na-adị anyị na-ekwu ka ndị dozie gị ilu na by ama egwuregwu nganga ịmana Satọde bụ ụbọchị anyị ji ama na nwafọ Igbo ọmakwa nke a na-akọ na ka m jụọ gị nke a ka ị gwa m ihe ọpụta ofu aka rụta mmanụ ozuo ọrụ ọnụ ka ihe ọpụta ihe onye metere na jezuru Igbo ọnụ ihe ofu onye letara n'obodo jezuru Igbo ọnụ ihe ofu onye metara jezuru Igbo ọnụ ngwa ka anyị bujela ansị enyela ya na ka anyị bujela ya ndị panel of judges nganga zaalịkwagodi ofu aka rụta mmanụ o jezuo Igbo ọnụ ka anyị kụkanye gị aka na nke a bụ ize ịbata mekwa ọfụma anyị kụpụrụ gị aka ama na ya makịrị gị na-abụ 3/10 anyị ọsọ nyechalụ gị enyechalụ 3/10 ka anyị makịrị gị ikpeazụ alịta ya ofu ndị na Igbo bụ ofu nwanne nọdụ mma ezigbo ọnọdụ Ngagi Radio Show Hot 93.3 FM 08182426591. Hello. Hello. Onye isi, good afternoon, sir. Tatao. Hey, Tatao. Tatao inye kita gosigodi na ibugode member. Ibu member. I dey tell you what. Afọ Ugochukwu esi n'allowance na-akpọ. Isi allowance na-akpọ Ugochukwu? Yes, sir. Nne ka ndị ogbenye na ndị obodo. Na my brother a na-ekele Chineke. Confirm. A na-ewechalụkwu ya by 1 or 2. Ego kwa na ọnọ ya. Ego na ọlụ ezinụlọ ịghọta gị maka o si adị na every 3 weeks ewechalụ. Ndị mana taa Satọde ọ nọkọtakwa na mgbede na oje confession. Jee kwupụta. O jee sanjin. By kabulator la. Isi na rings ka ọnọdụ ọlụ ka asụchasị ya ka ọnọdụ ọlụ. A sị na o nwere ife mee fiber na gearbox ya ọtago. Ọ dịghị otu fiber ọzọ. Nwanne anyị mee gị gọvanọ na gọvanọ ka ihe ị ga-emela anyị. Na ọ dị feri abụọ ndị ọkpọkọ ha niile nwere ha maka emela ndị iwe na-ewekwa everybody. Oke ngwa ya awụnye ha by mmiri ọ bụkwa na by prison ị ga-awụnyegodi ha n'ime mmiri. Onye jide su obi ọkụ. Were abalị kpọkọ ha niile nwere ha n'ime mmiri ngwọ. Na ihe a na-emetụta ndị Igbo ọ dị ka ndị apịawago mee na alụ too much. Nwanne na ka anyị jụzie gị banyere nwafọ Igbo ịbụ na ka anyị mara ihe ime ọkwa ya. Hello? Ama. Confirm. Agbacha ọsọ agụọ mile ka ihe ọpụta. Agbacha ọsọ agụọ mile. Ka mmadụ jechaa ihe ọ na-achịtakwa azụ. Mpe ije ọsọ bụrụ onwe gị wụkasị. Ije ọsọ na-awụgharị aka nke ị na-awụkasị ka ndị lawasị. Ị na-aja ọsọ na-awụkasị na lawasị. Hey, ị na-ọsọ wụọla onwe gị aka mana ngwa Ugo. Hello. Ugo nọ dị. Anụ. Agbacha egwu ọ na-anụ ukwu kedu ihe o mean? Mgbe ọ ya azata nka. Agbacha egwu. N'agha. Mmadụ mebi ime ihe n'oge ịdị obere. Olu oge ka ziri ncha dị na-abịazie metụta gị. Akwa ka ị na-akọla anyị na mmadụ rụchara anụmanụ rụchara tin ya mezie ya set atịra. Daalụ nne na ịnwale ọfụma. Ịnwale ịtara igwe anyị kwọrọ gị aka. Daalụ nọdụ mma ọma. Ngagi Radio Show Hot 93.3 FM 08182426591 08182426591. Hello. Iyo n'obodo. Ezigbo iyo ndị ezigbo follow-con. Nwanne na-enu nylon. Nwanne. Ịkwata. Ma mụ na landlord ga na-anụ ya steady na mkpọ gị ngwa ya.
na okwute n'onwe ya ebighị kedu onye nkene ị na-ekele onye ọma ga-elechi fọ nketu onye ọma ga-elechi nkene m nwanne m udo mpaka ka o si adị na nke saịdị isi akpa anyị ketu confirm ananyakwa wawa na ketu ananyakwa wawa na ketu headquarters wawa na headquarters ana-anya road safety anọkwa n'ụzọ apụ ndị rasma ndị egbugharị isi ọdọgomanya amalụgo m ihe ya bụ first agenda ma ebụrụ gọvanọ mana gị ga-abụ first agenda anyị na-ebụrụ gọvanọ ọ chịrị rasma ma ndị agbụrụ niile a wukwu na onye egburu esu obi ọkụ na nke ikpeazụ a yes ya gwara mmadụ asị biko si jirikwa nwayọ no violence daalụ ezigbo daalụ Nganga Igbo Radio Show Hot 93.3 FM ekwe m anyị nkwa na meseji ọbụla batara ebe anụnwa na anyị ga-agụpụta ya ka m gbaa ọsọ gụpụta onye nke izu sitela anyị ozi onye nke izu sitela anyị ozi bụ Ikechukwu God's Power Fidelis. Ikechukwu si ehihie ọma great ambassador Nwiyo. Hey, megokwa m ambassador to ECOWAS and United Nations. Ụmụ Igbo ambassador Nwiyo. Ambassador ụmụ otu. Mba nke abụlugo global. Agafego m ụmụ otu. Na-represent ụmụ otu na ECOWAS Assembly. Yotagona. O wee sị good afternoon Nwiyo, ezigbote ambassador daalụ na ezigbo mmadụ. O wee sị na ọ bụrụ na eme ya gọvanọ na Lagos steeti n'ihe izizi ọ ga-eme bụ ịchụ ndị area boys ọsọ ya bụ ndị ọkwa alaye ka a na-akpọ ha ọmọnile apụtara alụ na ebifile bi kiloshe ọ sị na ya ga-aba nụ area boys na ya ga-aba nụkwa ndị VIO bụ ndị vehicle inspection officers na ya ga-aba nụ ndị nke ndị a na-arụ ọrụ zero safety mana ndị adị ajọ weekend obi adọrọ ndị a mma. O wee sị na nke ikpeazụ ọ ga-eme bụ na ya ga-ewetunete ego a na-akwụ n'ụlọ. Ndị landlord ama ntụnyekwalụ gị vootu. Hello isi Monsa. Nwunye ezigbo onye obodo. Ezigbo mpa papawa. Fichapịa. Na-adịrọ m mma n'elu ụwa na taa nwa gị na tami na amụ etichasịa gị ozugbo. Nwunye bụ onye nkọmpe. Nwanne nwa gị like this mee gị clearing and forwarding. Nwanne nwa dị mara sim card sef mee nye ya. Tatao. Ife anyị na-agbasa na abụ shipload. Nwanne ka eko si adịgwa na ya afa anyị na-ebe isi akpọ ya. Mba ụdị gbashu na afa m wee ma esi Bariga akpọ. Onye ọma ma Bariga. Ka ndị Bariga mee. Na anyị nọsi ọfụma nnọọ. Na-abanyekwa garị na mmiri. Ndị Bariga na-abanyekwa garị na mmiri. Mana eziokwu na ha na-esi dis na bred na. Onye obodo. Na-ejikwa nkụ mba ahụ eme egwu. Nwanne ka isi malụ diet m. Ịma na asị na ekene onye rụrụ arụrụ ekene onye nụrụ isi ya. Ekene onye rụrụ arụrụ ekene eme nwanne maka oge anyị eme gị gọvanọ ka ihe ị ga-emela anyị na Lagos. Na mba ebugodi ụzọ jee na ụmụaka ala nọgasị na Bermuda Triangle ebe ọkụ na-ede a. Wee bujiri ụzọ bụ Jos gụọ ha ọnụ mmadụ onye ha dị na adị Lagos steeti chọọrụ ha ọrụ. Ị ga-ejigodi like Dazum tinye ike dị ewetago onye ọbụla aka efe onye ọbụla na-azụ load ofe ka azụ gbamgbam ji ugwu Awụsa load ofe ka azụ gbamgbam load aka ji ugwu Awụsa kasadin. Nwanne ka anyị batazie na n'ihe omume nganga na ịghọtago asọmpi dịka nwafọ Igbo ka anyị maa ka isi wee kwado ekene eto dike na nke ome karịa ka ihe ọpụta ihe ọ pụtara n'ụlọ ime nke ọma aja gị emekwasịkwa ọzọ ka ya nụ. Mba ilulu elu kedu ụmụaka a na-akụ aka kedu ebe unu zo ngwa pụtanụ kopụlụ ya aka n'ọnwa ka ezigbo adara dị mma daalụrụ nne nwoke ọma daalụ
Ngagi Radio Show Hot 93.3 FM oge anyị ji nwayọọ kịta wee na-achịkọta ka anyị maa ya akpụ mpa nwanne ka m gwa gị nke bụ eziokwu ịma na onye ọbụla na-enye manifesto nke ya ịghọtago na ka mụ anyekwazi my manifesto na ọma nkọbe m na ka na-ekwu etire gị His Excellency na kedu ife emela anyị Excellency nke izigodi na mma anọgodi like this mkpọ ndị ọbụla mee broadcast na-enụ m anya ọ na-abụ bata ọchị ya bụrụ nke ya na mụ achọla ya nye my gọọmenti nsogbu ya my first agenda ghọtago na ngwa onye ọbụla nọ calm down ka mụ alie ihe nchọrọ ili 4 years nyelu unu efe na m adịla anya ukwu ya my agenda the only agenda m ji bịa after 4 years cool down menụ ka ọrụ na amalụ na gọọmenti nọ in power after 4 years nyelu unu efe na emebekwa ka nsu and echicha 4 years ya etikwala ya ịnwachiba ndokwa ebe kwụsị obodo Udugbu akataka. Fichapia dia. Fichapia is Muyonzu wabofu enye gwa fima flora ni. Ojimakuliyo. Woka omazege. Udugbu dolu njeno. Dolu njeno. Zoom. Kanya gi police escort na ekaliga egwu. A very big guy. Ka anya alagi moto ndị bank je ebuje ego na Central Bank. Ewo. Kwasuo mmadụ. Bim. Ana aga speak father na ya na azụ nwanne. Idonye kwu ihu na nganga ijekwa ka anyị na nọrị kwata ọ na-adụ mkpa kwa ịghọta gị. Na nke ikpeazụ anụ tata bụ Saturday. Bọsọ eji enwe obi aṅụrị. Udo mụ na nwunye osi ebe a pụọ na ya mara na ya ejebe na nkechi na elu ma na nkechi na na nke ada na-egbu azụ ka ihe ejeta ọnụ nwa obi na-egbu azụ nwanne maka oge anyị emego gị gọvanọ na nke ị ga-emela anyị na Lagos nwanne trezọr eruzgo ọrụ ya na trezọr ya enyefe na mụnwa ya bụ mma ya ngwa ya agba cheche ozugbo ndị afọ m ka anyị esi wee chi ọchịchị gọọmenti anyị adọrị ka ọ bụrụ na gị na-agba ya acha a ga-echenji ego niile na dọla onye atọdube m agwa na my own mma agwa onye ọbụla kulu onye ọbụla nye m efe ịkwụchikwa ụzọ m pịatu ogo ebere isi etinye dị owesi nwanne maka oge anyị na ịma na taịm agbagote na ka ndị oge ilu na-ama egwuregwu nganga ka mmalụ ihe ime ọ kwụrụ anara akara ya onye kụrụ ya ka ihe ọ pụta anụkọtakwazi kịta anụ onye nke abịakwazi ọbịakwa imerụ mpepepepe ịdịla mba n'elu ụwa sọsọ gị bụgodo eze Solomon nwanne nọdụ mma ezigbo mmadụ nnọdụ ma eme nnọdụ n'alụrụ nnọdụ nwoke gbacha bọọlụ lacha oroma na nke ikpeazụ nọdụ mma Ngagi Radio Show Hot 93.3 FM 08182426591 mana oge anyị amara m na ya ka ya ebu nwoku ka anyị tinye ilu ozugbo kịta na text message na WhatsApp ndị zitegoro anyị ozi ọzọ onye zitere anyị ozi kịta bụ Ifeanyi Apasino si Agege Pensịn ma wee zute ozi o wee si o nwiyo na Peter Okwute ehihie ọmanụ daalụrụ na ezigbo mmadụ anyị odogwu anyị wee sị na-eme ya gọvanọ na Lagos steeti maka chi onwe m ọ sị na-eme ya gọvanọ na Lagos steeti na ya ga-akpọnyelu ndị nwa alayi ụmụ alayi ka ọ ya akpọnyelu Ngagi Radio Show Hot 93.3 FM okwu ikpeazụ tupu anyị apịachie ọnọdụ ya iyo anyị nwere ntị na nwanne everywhere mara mma everywhere bụ ụsọ everywhere bụ salịbọ by fichapịa ozigbo kpokpom a very big guy nwanne ede fat n'anya ife na-eme ọ na-agbakwa ọ bụ na ọbara akụọ ya chesụ na akụọ ya wancha mfe ịma na ya na-ajụsị mmadụ na emekwa ma na ọ na-echikwa ọtago ọ bụrụ na ị na-echi ama na ị na-eme ịtago ka eko si adị gwara ya faịlụ ebe isi adọ ya ezigbo mmadụ bụ Chiano nwanne ka ndị ogbeme
maka oge anyị ma ịnene taịm gị ma na anyị ekwesịghị ịpụ ka ị ga-emela anyị ma eme gị gọvanọ onye ikpeazụ ngwa ka ofu ka anyị chọrọ ịma na ezigbo nke ihe m ga-emegoro mgbo ndị ahụ mgbo moto niile na-adịghị eme eji etinye n'ụzọ ịba n'ime ihe a taụziri anyị na bụ site achọrọ imerụ gị ahụ n'ịchọrọ ịba moto ndị draiva niile a na-anya moto gwụla ndị ibu na ga-agbacha ha niile ọkụ nwanne ka anyị baa n'egwuregwu nke mbọsị tata ị na-asị agadi nwaanyị mechie ifi ebe o si eku ume kedu ife ọ pụta ị na-asị agadi nwaanyị mechie ọkpa ebe o si eku ume nna anyị mụkwara ihe a onye Igbo mana a na-akọwa niile akọwa egwuregwu ka anyị na-egwu daalụ nwanne ebe anụ ka anyị ga-achịkọta ya wee baa ya kpọ odogwu ekene gị nwanne ekene n'Igbo Igbo bụ Igbo mma mmanụ ikene bụ lienu ebe anyị nọ na-abụ na nganga Hot FM 93.3 FM abaki ya na-ege every Tuesday ọkụ elekere 1 to 2 yọtago ya elekere nke mbụ nke ife wee luo n'elekere nke abụọ nke ife oge nganga daalụrụ nne ndị niile gere anyị ntị ma ndị nwalụ ịbata n'ihe mmemme tata unu bụ ihe mere anyị ji ya n'ebe a na-ekwu na-ekwusi ike nwanne ọ bụrụ na ị nọla ebe a ege ntị nganga ama nna ebe a na-ekwu okwu daalụrụ nne ka ọfịa dịzie ka nwa anọghị ya Tuesday na-abịa na anyị ga-anọkwazi ebe anụnwa ọzọ mụ na ego bekee nwa ọma miyanki imego obi ụtọ nwanne onye afọ taa ka afọ echi ka emesịa daalụ